Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Echeghị m na agbatịga m ya n'ikwu oge ọbụla m nyere mkpesa na enwere m ike ị na-egbochi mmụọ nsọ ime ihe n'ime ndụ m bụ nke ọ chọrọ ime, ma o nwere ike enwee ndị ozi ndị nọ n'akụkụ ndị nọ na-eche sị ọ dị m ka ị ga-emechi ọnụ n'ihi na achọrọ m inyere gị aka. N'ụtụtụ a aga m akụzi obere ihe nkụzi nke onye ọbụla ga-aghọta. O nweghị onye ga-enwe mgbagwoju anya. O nwere ike ọ gaghị amasị gị mana ọ gaghị agbagwoju gị anya. Mana ọ dị onye ọbụla mkpa. Obi dị m ụtọ taa na m na-akụzi nke a n'ụbọchị taa n'ihi na ọ na-aga inyere m aka. Ịma ihe ọbụla nke anyị na-anụ ekwesịchaghị ịbụ ihe dị ọhụụ, o kwesịrị ịbụ ihe dị ugbu a. O kwesịrị ịbụ ihe dịịrị ugbu a. Ya mere ana m akpọ ihe nkụzi a kwado maka mmụba. Mmadụ ole n'ime unu hụrụ mmụba n'anya? Ọ dị mma. Mana n'ezie ozi a bụ maka ịghara ime mkpesa. Ezoro m ya n'okpuru isiokwu a n'ihi na ọ bụrụ na o nwere onye chọrọ ịzụ ihe a m na-ekwu ma emesịa, ị gaghị azụ ya ma ọ bụrụ na o kwuru emela mkpesa. Ọ bụrụ na m dee akwụkwọ banyere emeghị mkpesa, ọ ga-abụ ihe igbu oge. Mana enwere m ike ide otu na ihe banyere jikere maka mmụba. Nwanna ị ga-ahụ otu ihe unu si dị mma mgbe m sị na ana m akụzi banyere jikere maka mmụba. Na nke mbụ, achọrọ m ibido na ịkọrọ unu otu ihe sitere na akwụkwọ ozi m nke afọ a. Ma mgbe ọnwa Jenụwarị gbara ụbọchị 22, okwu abụ ime mkpesa wee bata n'obi m wee detuo ya. Onye nwe anyị agwa m n'obi m sị na m kpachara anya na mkpesa. Ọ na-eme ka ike gwụ mgbidi nchekwa gị. Ndị mmụọ ozi na-ege ntị okwu Chineke, na-ekwu okwu ahụ ma nwetakwuo enyemaka ha. Otuto inye ekele na ekele na-eme ka anyị dịkwa ike ma na-ewetakwa enyemaka site n'aka ndị mmụọ ozi na mmụọ nsọ. Ugbu a obi na-adị m mma mgbe Chineke na-enye m ihe ncheta ndị dị otu a, n'ihi na mkpesa bụ ihe anyị na-emekarị mgbe ọbụla anyị nwere ihe na-edoghị anyị ahụ. Mana ọ bụrụ na anyị agaghị eme mkpesa, anyị ga-ama eme ya na nzube. Anyị agaghị agbalị ime mkpesa, mana anyị na-agbalị ka anyị ghara ime mkpesa. Mmadụ ole n'ime unu kwere? Mana ọ bụghị na anyị enweghị ihe ọbụla nke anyị ga-eme mkpesa banyere ya. N'ezie, anyị niile nwere ọtụtụ ihe nke anyị ga-eme mkpesa banyere ha. O nwere ike ya wụrụ kwa ụbọchị. Mana echeghị m na anyị na-achọpụta otu mkpesa si dị oke egwu. Enwere m ike ikwu na ị gaghị eme mkpesa n'ụzọ gị ma banye na mmụba. Ọ bụghị otu isi enweta ya. Ka ụbọchị 3 gasịrị, mgbe ọnwa Jenụwarị gbara 25, edere m 26. Ụbọchị ụnyaahụ mgbe m nọ na-aga ije, Chineke tinyere okwu a bụ mmụba n'ime obi m. Ọ batara n'ime m dị ka ọkụ. Ekwenyere m na aga m ekwupụta mmụba n'okwu amụma wee nye ije ozi anyị na nyekwa ndụ anyị. Ma otu ọ dị, onye ọbụla bụ onye otu nke ije ozi a so na ya. Mmụba n'akụkụ niile: ịzọpụta mkpụrụ obi, ịrụpụta ihe ike na ịnụ ọkụ n'obi. Mmụba nke ọchị. Gịnị ka m na-agwa gị? Aga m enwe mmụba nke ịchị ọchị n'ime afọ a. N'ego na ahụike na udo n'ihu ọma. Enwere m ọtụtụ ihe m desịrị ebe a. Mana achọpụtara m na ekwenyere m na Chineke kwuru okwu banyere ịkpachapụ anya karịa banyere mkpesa. Mana anaghị m ahụta onwe m na m na-ekpesakarị mkpesa ugbu a. Ana m emebu ya. Mana Chineke gara n'ihu ị na-ewepụ ya na-ewepụ ya na-ewepụ ya. Ma mgbe ọbụla m bidokwara bịa na-alaghachi azụ bịa bido ịtakwu ntakwu, ọ ga-agwakwa m okwu ọzọ banyere emeghị mkpesa. Ya mere, mmadụ ole n'ime unu ga-etinye nke a n'ọrụ taa? Ọ ga-enyere gị aka. O nweghị ihe kwesịrị ime ka onye ọbụla nọ n'ime ụlọ ghara iweli aka elu. Amen. N'ihi na ọ bụ ya bụ ihe kacha mfe n'ụwa ime. Abịara m chọpụta na Chineke gwara m okwu ahụ banyere emeghị mkpesa n'ihi na ọ na-achọ inye anyị mmụba anyị niile n'ezie. Mana agaghị m emere mkpesa wee banye na mmụba. Dịka m na-enwe obi ekele ka Chineke ga na-aga n'iru iweta mmụba na ndụ m. Abụ ọma 103 amaokwu 20. Ekele dịrị gị Onyenwe anyị n'ihi okwu a taa.
toonu Onyenwe anyị n'obi ekele na n'obi ọma, ndị mmụọ ozi ya. Unu ndị dị ike, ndị na-edewe iwu ya, na-ege ntị n'olu nke okwu ya. Abụ ọma 103 sị na ndị mmụọ ozi na-ege ntị n'olu nke okwu Chineke. Mmadụ ole n'ime unu maara akwụkwọ nsọ nke ọma dịka okwu a sị na e nwere ndị mmụọ ozi e nyere unu? Ndị mmụọ ozi nchekwa, ndị mmụọ ozi. Ekwenye m na ime ụlọ a jupụtara na ndị mmụọ ozi. N'ezie, ekwenye m na ha na-eso Chineke aga ebe ọbụla ọ na-aga. Anyị kwesịrị ị na-echeta echiche banyere nke a. Mana anyị nwere ike inweta enyemaka ha na ndụ anyị site na ikwupụta okwu ahụ, site n'inwe obi ekele na ikele ekele. Ma anyị na-egbochi enyemaka ha mgbe anyị na-atakwu ma na-eme mkpesa ma na-enyopụta ihe na-adịghị mma na ihe niile nọ anyị gburugburu. Ya mere, abụ m onye kwere ekwe siri ike n'ikwupụta okwu ahụ. Enweghị dị m oge ịgwa gị ihe nke ikwupụta okwu Chineke na mpụta ihe banyere ndụ m na ezinụlọ m ije ozi jirila nyere m aka afọ ndị a niile. N'ezie, ọ gaghị ekwe ngụta bụ ihe mpụta nke m hụrụla site naanị n'ikwupụta okwu ahụ karịa ị na-anọgharị na-ekwupụta otu ihe si na-emetụta m. Ma nke ahụ apụtaghị na onwe mgbe m na-emekwa m gaa n'akụkụ nke na-adịghị mma na-ekwu otu o si na-emetụta m, n'ihi na ana m eme ya. Mana amụtala m n'ọtụtụ afọ ndị a, ma aka m na-amụkwa, n'ihi na ọtụtụ afọ ndị gara aga Chineke nyere m ezigbo ahụike nke ụjọ nsọpụrụ nke mkpesa. Ya mere ka m kwuo na ekwenyere m na mkpesa bụ mmehie. Ngwa chetu nkeji ole na ole ka nke a dee. O nwere ụfọdụ ihe nke ị na-agaghị agbafere ọsọ. Ngwa ele ihe ọ ga-eji abụ mmehie. Ana m ekwu otu ihe si emetụta m. Ọ dị mma, akwụkwọ nsọ si ihe ọbụla nke na-esiteghị n'okwukwe bụ mmehie, ma ya anaghị eme mkpesa site n'okwukwe. Ma ya anaghị ele Chineke anya iweta ọsịsa nye mkpesa anyị. Ugbu a, nke a bụ ihe Chineke gwara m okwu ya ọtụtụ afọ gara aga, ma aga m achọ ịkọrọ ya unu. Joyce, ọ bụrụ na ị ga-eme mkpesa banyere ihe ọbụla, esogbukwala onwe gị ikpe ekpere banyere ya. Ya mere, akpụla akpụ, ị nwere ike kụọ aka. Chee banyere nke ahụ. Ọ bụrụ na ị ga-eme mkpesa banyere otu ihe, mgbe ahụ esogbula onwe gị ikpe ekpere banyere ya. Filipaị 4:6. Ewekwala iwe ma ọ bụ nwee ụjọ banyere ihe ọbụla, ma n'ime ọnọdụ niile, ma n'ime ihe niile, site n'ekpere na arịrịọ na inye ekele. Site n'inye ekele, gaa n'ihu ime ka Chineke mara ihe ị chọrọ. Ọ naghị asị site na mkpesa, site n'inye ekele. Tesalonia nke mbụ 5:16 ruo 19. Nwee ọṅụ n'okwukwe gị, ma na-enwe ọṅụ, ma na-enwe obi ụtọ n'obi gị mgbe niile. Akwụsịkwala ikpe ekpere. Ị na-ekpe na-esepụghị aka, ma na-ekele Chineke na ihe niile, n'agbanyeghị ihe ọnọdụ ahụ nwere ike ịbụ. Nwee ekele ma na-enye ekele. Nke a bụ uche Chineke. Nke a bụ uche Chineke. Nke a bụ uche Chineke wee nye unu ndị nọ n'ime Kraịst Jizọs. Ime ekwenye m na Chineke gosiri m n'ogologo oge gara aga na o nwere ọtụtụ mmadụ ndị chọgị ịma gịnị bụ uche Chineke na ndụ m. Gịnị bụ uche Chineke nye ndụ m? Amaghị m ihe Chineke chọrọ ka m mee. Gịnị bụ uche Chineke nye ndụ m? Mana ọ bụrụ na anyị ebido na ihe ndị nke anyị maara, dịka inye ekele na ihe niile, mgbe ahụ nke ahụ ga-enwe ike mepee ụzọ ka Chineke gosi anyị nke fọrọ n'oge nke ya na n'ụzọ nke ya. Ịma mgbe ị na-amaghị ihe ị na-eme n'otu ọnọdụ, gaa n'iru ị na-eme ihe ịma otu esi eme ya, nke bụ inye ekele n'ime ihe niile. Ma n'ime ọnọdụ niile, gbalịa ịchọpụta ihe dị mma n'ime ya ma kwupụta nke ahụ. Egbochikwala mmụọ nsọ. Amaokwu 19 sị, emenyụkwala mmụọ nsọ. Ọ bịabeghị n'oge ikpeazụ a bịa banye na isiokwu ọzọ. Ọ sị na-enye ekele na ihe niile, n'ihi na nke a bụ uche Chineke nye ndị ahụ nọ n'ime Kraịst Jizọs. Emenyụkwala mmụọ nsọ. Ma ihe ọ pụtara imenyụ mmụọ nsọ: ịkwụsị, ikpuchide na ibelata. Ya mere na ana m ekwufe okwu ma m kwuo n'oge ọbụla m mere mkpesa
na enwere m ike ị na-egbochi mmụọ nsọ ime ihe n'ime ndụ m bụ nke ọ chọrọ ime, ma o nwere ike nwee ndị mmụọ ozi ndị nọ n'akụkụ ndị nke ga na-eche sị ọ dị m ka imechi ọnụ n'ihi na achọrọ m inyere gị aka. Amen. Ugbu a, ịma anụ arụ ọ bụ ihe dị ụtọ banyere mkpesa, n'ihi na amaghị m ma ị chọpụtatụla mgbe naanị gị ịnọ naanị gị, ị naghị eme mkpesa. Ọ bụ naanị mgbe ndị mmadụ bịara, mana ihe kpatara ya bụ na anyị chọrọ onye ga-emere anyị ebere, ma ọ gaghị enyere anyị aka. Enwere m ụdị ihe ndị a. Otu n'ime nsogbu buru ibu m nwere bụ ị na-emere onwe m ebere n'oge niile. Ana m emere onwe m ebere n'ihi na emegburu m na nwata. Ana m emere onwe m ebere n'ihi na enwetaghị m ohere ịga ụlọ akwụkwọ dị elu. Ana m emere onwe m ebere n'ihi na mmiri ahụ m na-eji nwayọọ aga. Enwere m ọtụtụ ihe ịma ihe mere ihe m ga-eji na-abatara onwe m ebere. Amen. Ma ana m enwe mkpali nke iwe, ma o nwere ike ihe na-aga n'ụzọ na-adịghị mma, iwe na-ewe m, na-achọ ka devil na-emere m ebere, ma ya ana m echeta na ọ ga na-ele m na-asị, agaghị m abatara gị ebere. Nke ahụ abụghị ihe kwesịrị gị. Ma ịma ihe mere na ọ bụ eziokwu, n'ihi na dịka anyị na-aga n'ihu inweta onye ga na-agba anyị ume na ebere nke onwe anyị, mgbe ahụ anyị agaghị adị ike wee pụta na ya wee sị, n'agbanyeghị ihe mere na m, aga m emeri ya site na Kraịst. Mana ọ bụrụ na ị ga-ene ọtụtụ nkụzi m, ị ga-anụ mgbe m na-ekwu na anyị agaghị enwe obere nke onwe ma dịkwa ike n'otu aka ahụ. Ya mere abịala m chọpụta na mgbe ọbụla naanị m nọ n'otu ime ụlọ, anaghị m atakwu ma ọ bụ tawa ikikere eze. Ana m eme mkpesa mgbe mmadụ batara. Ụtụtụ ụnyaahụ anọ m na ihe eji agba ọsọ. Anọghịna m n'igwe ahụ na ihe eji agba ọsọ. Eruola m maịlụ 5, osuso na-esu m, ihu m achagharịa, obi na-akụ m kpumkpum, ma anọ m na-agagharị. Dev abata, m wee chọpụta ozugbo ahụ m dị ka nwanna Chineke wee mee m ka m chọpụta, ugbu a gee ntị, ị na-achọ ka a bịa lewe gị anya maka anụ arụ gị. Ị na-achọ inweta onye ga-abịa sị gị ịdị egwu. Ị na-arụsi nnọọ ọrụ ike, ịdị egwu. Ngwanụ gee ezigbo ntị. Ị naghị achọpụta na mgbe ị nọ n'ime ụlọ naanị gị, ị naghị atakwu ma ọ bụ kpesa. Nwanna, mgbe mmadụ bịara n'ebe ị nọ, ya bịa wụrụ akụkọ ọzọ. Filipaị 2:14-15. Akụkụ akwụkwọ nsọ a masịrị m. Mee ihe niile na-atamughị m tamu. Ihe niile. Ihe nke aka gị sokwe na ya. Ị nwere ike ihicha ụlọ gị na-atamughị ntamu. Ụmụnna, unu enwere ike ịtụ ahịhịa na-atamughị ntamu. Ị nwere ike ị na-anya ụgbọala n'ụzọ na-emeghị ntamu. Ị nwere ike ịga ebe ị na-azụ ihe na-emeghị ntamu n'ihi oke ọnụ ahịa ya. Ebe a jụtụkwuola oyi maka nnwere onwe. Ugbu a ị hụ na ihe mere akwụkwọ edere maka mkpesa agaghị aga. Mana ya na-ekwu banyere mkpesa n'ụtụtụ a, anyị na-ekwu banyere ịkwado maka mmụba. Ya mere obi dị anyị mma banyere nke ahụ. Anyị na-akwado maka mmụba. Anaghị m agwa gị na ị nweghị ihe ị ga-eji eme mkpesa, ma ana m ekwu na ọ gaghị enyere anyị aka ọbụla ma otu. Ya mere nke a bụ anyị dị ike inyere onwe anyị aka ka anyị ruo ebe anyị chọrọ ịnọ, n'ihi na ịma ihe okwu a bụ mkpesa pụtara. Akụkụ okwu a bụ mkpesa pụtara ịnọrọ. Aga m agwa ndị a nọ ebe a, ọ na-atọ gị ụtọ mgbe ị nọ n'ebe ahụ onye ọbụla elefuru gị anya? Aga m na-agwa unu okwu ugbu a. Amen. Ịnọrọ abalị niile. Otu nkọwa asị, ịma ndị ụmụ Izrel kpere mkpesa, ha wee gagharịgide n'ọzara ruo afọ 40. Jizọs toro Chineke n'elu obe, wee kpọlite ya n'ọnwụ.
otu ọ dị, ọ bụrụ na anyị na-eche maka ịta ahụhụ anyị nwere ike ma ọ bụ mba ghara ime mkpesa. O nwere onye ọbụla nọ n'ebe a nụrụ na Jizọs mere mkpesa n'elu obe ma ọ bụ n'ogige Getsemani, ma ọ bụ mgbe ọbụla nke a raara ya nye ma ọ bụ jụ ya ma ọ bụ megbuo ya? Mba, o meghị mkpesa. Bịa, ana m ekpere gị ekpere dịka ị na-ekpere m. Mee ihe niile na-emeghị ntamu, na-achọpụta ihe ọjọọ, na-emeghị mkpesa megide Chineke. Akwụkwọ Nsọ Amplify si megide Chineke. Ọ na-adị m ka Chineke ọ na-ewere ya n'onwe ya. Gị sị mba, anaghị m eme mkpesa banyere Chineke, ana m eme mkpesa banyere ọnọdụ m. Mana anyị o kwenyere na Chineke nọ n'ọrụ? Adị mma. Echere m na ọ bụ ngọzi m ka Chineke na-achịkwata, ọ bụghị ihe a. Ka unu nwee ike igosi onwe unu, nke a bụ akụkụ nke m hụrụ n'anya, ka unu nwee ike igosi onwe unu, amaokwu 15, Filipa 2 amaokwu 15, ka ị wee gosi onwe gị na-enweghị ihe ụta, enweghị ihe ilu, ịkwụwa aka ọtọ, enweghị mmetọ, bụrụ ụmụ Chineke na-enweghị ihe ụta, na-enweghị mmehie, a na-agaghị abara mba n'etiti ọgbọ obi ọjọọ nke gbagọrọ agbagọ, ndị amaghịrịla ihu n'ime mmụọ, n'etiti ndị ahụrụ unu dịka ihe na-enwu enwu, kpakpando na ihe ọkụ nke na-achawapụta n'ime ọchịchịrị nke ụwa. Ana m ahụ ya n'ezie na ọ na-ekwu na ọ bụrụ na anyị ga-abanye n'ime ụwa ebe ahụ ma ghara ime mkpesa, ma nke ahụ bụ ya, ọ bụrụ na ị ga-apụ ebe ahụ ma gabiga taa ma ghara ime mkpesa, mgbe ahụ nwanna, ụwa abụrụ ihe mmetọ, ma anyị ga-adị ka ihe na-enwupụta n'etiti ọchịchịrị niile nke na-eme n'ebe ahụ. Ịma, nke a bụ ihe anyị nwere ike ime. Ekwuru m n'abalị gara aga na ndị otu Kraịst niile nwere ọrụ. Ma ọ bụrụ na ị chọrọ inweta ụbọchị ụgwọ ọla, ọ ka mma na ị gara ọrụ. Ịma, mgbe mmadụ niile na-anọrọ ebe a na-eri nri ehihie na-eme mkpesa banyere ọrụ ha na onye isi ha na ụgwọ ha na ọnọdụ ha, ị nwere ike ịnọrọ ebe ahụ nọchite anya Chineke n'ezighị ozi ọma ọbụla, naanị ịnọrọ ebe ahụ na-esoroghị ha ma na-ekwu na ọ bụghị na ihe niile anọziela nke ọma, mana obi dị m ụtọ na enwere m ọrụ n'ihi na enwedịrị ndị na-enweghị ọrụ. Amen. Ị nwere ike ikwu ihe, ịtụgharị ebe niile gburugburu na-ekwughị okwu okpukpere ọbụla nke na-achụ ndị mmadụ mgbe ụfọdụ. Mana achọrọ m ikwu, n'ime ụwa atala ha ụta, mana kwuru iche. Mee ka ndị mmadụ na-eche ihe ijiri dị iche. Mee ka ha chee ihe iji na-enwe obi ụtọ, ihe ijiri na-eme mkpesa banyere ihe ọbụla na-eme, ihe ijiri na-atụ ụjọ banyere ihe na-eme n'ime ndụ gị. Emela mkpesa banyere ụmụ gị nke ikpere ekpere si Chineke nye gị. Adị mma. Emela mkpesa banyere di nke ị yọrọ Chineke ka o nye gị ruo afọ 20 ma ọ bụ nwunye gị. Nwanna, ana m agwa gị, anyị nọ na Florida mbọsị a. Anyị nọ n'ụlọ elu na nke 27 ya. Eyi m akwa eji ehi ụra, edina m n'akwa ndina. Ataṅụ nke ọkụ ọgbụgba wee nyụọ. Mgbe ọ nyụrụ, ha emechi ụlọ ahụ na-ebugo mmadụ n'elu. Ya mere akpọlitere m onwe m, yiri efe m, anyị wee si n'ụlọ elu 27 ahụ rituwe. Mana ọ ga-amasị m ịgwa gị na emere m ya na-emeghị mkpesa. Nke a bụ ihe m ji na-ezi onwe m ozi a n'ụbọchị taa. Ọ bụrụ na ị chọghị nke a, aga m ezi ya onwe m. Ma mụ na Dev kwuru, ekele dịrị Chineke, ebe anyị ga-esinwu n'ụlọ elu 27 rịda. Amen. Lee, nke a bụ ihe a na-ekwu n'eziokwu. Ma mmadụ ole n'ime unu lere na ihe egwuregwu ahụ a na-akpọ poliana ebe o mere obi ụtọ? Ama m na nke a bụ ihe egwuregwu ochie, enwere m ihe dịka mmadụ 10. Ọ dị mma. M wee kpọrọ onwe m, ọ dị mma, gaa chọọ ebe ị ga-ahụ poliana, nara ya lee ya, n'ihi na o mere ihe egwuregwu obi ụtọ. N'agbanyeghị ihe mere na ọ chọrọ ụzọ ọ ga-esi nwee obi ụtọ. Ma echere m nke a bụ ihe egwuregwu nke anyị kwesịrị ịgba. Ma ekwensu kpọrọ ya asị mgbe ị na-eme ihe egwuregwu obi ụtọ, n'ihi na ọ na-achụ ọṅụ anyị. Ọ naghị achụ ihe anyị nwere, ọ na-achụ ọṅụ anyị.
n'ihi na ọṅụ nke Onyenwe anyị bụ ike gị. Ị chetara ihe m kwuru nga mgbe anyị na-amalite? Ọ dị ka anyị ga-alaghachi azụ gaa lee hụ ya anya ọzọ. Ụmụnna m, ama m na unu ga-achọ inwetata otu akwụkwọ ozi ma ọ bụghị ya. Nwanna, ana m edezi ihe ndị ahụ nke ọma. Achọghị m ka onye ọbụla mara ihe banyere ihe m ruo mgbe m nwụrụ. Otu ọ dị, n'ofufe anyị nke abụọ, aga m agụrụ unu ihe akwụkwọ ozi m, ma unu ga-ada n'ala na-achị ọchị. Ọ na-atọ ezigbo ọchị. Asịrị m Chineke ndo, n'ihi na agwara m ya sị anaghị m agazi, ana m akwụsị. Kpachapụ anya maka mkpesa. Ọ na-eme ka ike gwụ mgbidi mkpuchite anyị. Ọṅụ bụ ike anyị, ma mkpesa na-eme ka ike gwụ anyị. Kedu maka mmekpa ahụ? Anyị ọ ga-agabigali ya na mmekpa ahụ? Na-emeghị mkpesa, ị nwere ike ịgabiganwu ya site na ihe mgbochi. Na-emeghị mkpesa, ekwentị a na-agba m ara mgbe ọbụla m na-achọ ịtụgharị ya, na-eme bimpi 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 bimpi. Ma ọ bụ gị bụ onye na-agbapụ gaa zụọ nke pụtachara ọhụrụ. Ana m eto, ma ana m enye ekele oge ọbụla m sị ekele dịrị gị Chineke. Ndị mmụọ ozi na-aga ọrụ n'ime ndụ m, mana ana m ekwu n'ụtụtụ a banyere ọ bụghị ihe ndị ahụ na-agbagwoju anya, mana ọ dịkwa mma isi na ya gabiga. Naanị ịbịa gabiga naanị. Eche m ụfọdụ oge anyị anaghị enwe mmeri buru ibu ruo mgbe anyị bidoro nwee mmeri ntakịrị. Ya mere, gịnị mere ị gaghị eme nnyefechasị na ịyọ Chineke ka o nyere gị aka, ka ị nwee ike ịgbalị ịgabiga ya otu ụbọchị n'otu oge, ma ọ bụ ọkara ụbọchị, ma ọ bụ otu awa? O nwere ike ị ga-agbalị isi n'ụlọ nzukọ a taa pụọ na-enweghị. Ọ dị mma, ana m ekpe ekpere na unu ga-enwe ọṅụ na nkụzi nke ụbọchị taa, ma aga m achọ inye unu obere ntụziaka dị mfe. Ya mere, jisi ike gee ntị nke ọma. Otu n'ime ụzọ nke anyị si akwado maka mmụba ma ọ bụ mbuli elu n'ime ndụ anyị bụ ị na-enye ekele banyere ebe anyị nọ. Echefukwala inye ekele banyere ihe nke Chineke na-eme n'ime ndụ gị. Mgbe ị na-enye ekele, ọ na-eweta ohere nke ọṅụ, ma ọṅụ na-ewetara gị ike. Kpachapụ anya ka ị ghara ịbanye n'ime mkpesa, n'ihi na ime ya ọ ga-edewe gị n'ike ọgwụgwụ ma dowekwa gị ebe ị nọ. Mama onwe m achọkwara m ndụmọdụ a, n'ihi na ana m ahụtakwa onwe m mgbe ụfọdụ ka m na-aga na mkpesa na ntakwu. Mgbe ụfọdụ mụ na Dev na-echetara onwe anyị si amekwala mkpesa, ekweleghị ime mkpesa. Ma ana m ekpe ekpere nke ọma kwa ụbọchị ka Chineke nyere m aka ka m ghara ime mkpesa, n'ihi na anyị bụ ndị a gọziri agọzi. Mana achọpụtara m na o nwere ike ị nwere nsogbu na ndụ gị dịka onye ọbụla ọzọ nwere. Mana kpachapụ anya ka ị ghara ile nsogbu ndị ahụ anya, ma ghara ile ngọzi gị ha anya. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.